Nwanne mekene mu no tata nwa anyị nọ n'obi olu ndị Igbo unu mama dịka Voice of the East afamo bụ ndụ nwa ifeyi nwa anụnụ mama na this program anyị ji ewere agbado ndị Igbo niile anyị ji ewere support ji ewere showcase the culture, the tradition and the beautiful people of the East. Tata nwa, as you always know, I'm a one guest in the house. When I guest there in Kita, Adam Marama, a special guest. For the no, unga bonya na mafia, mana. Okay, can't buy a phone with Maria. Onya in a cook we at table. None other but the most beautiful, cute. Or come to just no, God, no. The most beautiful, hey, you know, radio. Give it to me, yeah. Chigul! No. Oh, it's not Chigul. Chigul. Soon we put arang na yensobu. Adria is Chigul. Chigul. Yes, girl. Okay, it's not Chigul. Girl. Yes, like girl. Because Ara had it because Chigul. You know, he ndi beke mba. Chigul la wa madu nyere so I don't take it lightly. Okay. Madu nyere Chigul, it's not Chigul. Because Chigul. No. So because you can see the buy no. Now watch this program today. Ndị Igbo niile nọ n'ụwa ekelekwa m unu aha m bụ Chioma Omeruwa aka ma aha ndị mmadụ ji mara m bụ Chigul. No. So today ị ga-agwa anyị side ABC na Igbo ị ga-agwa anyị maka onwe gị ị ga-agwa anyị niile of my life. Awụ m onye Abia State, awụ m onye Umuahia, awụ m onye Ibeku local government area of Ibeku local government area. So aha ebe m siwa nnọọ oboro no ni Ibeku local government area na Abia no Umuahia na Abia State. Umuahia bụ township ai. Okay, so I'm na one time like that. It's very constant na radio. I don't come na radio. You know what's going on radio? But no, I change my na neme on the sound like my sound effects. So a lot of times more for than anything na radio. So the man nature na radio. Na see the man make kwa home radio. I'm kana chozo. Man radio voice gonna vibe. Voice to radio voice. Hapop na maga but they're waiting for them to call me because more come in the radio. Man, you're acting both top notch because thank you very much. You're acting both top notch. Can we be doing acting? Imana be them in comedy be them 2009. So also quite all the ihe niile mere at the same time simultaneously can they became up. So like 2009 between 2009 and now. Come to me say me made a small movie here me waka pass eba many major deal eba major actor so maybe 2009. 2009 to go kwa. What the hell like on no go na the industry. That's a full child. Full blown as we inside. Nime. Ana boy nka within, I know within. So I'm na Lagos out. I'm na Lagos. Yeah. Court is we Igbo. Most of the Igbo I'm na Lagos ana amasho utasa sibo. Ima na maybe all na see na maybe no na enwere m ka ya na boy onye Chineke gere maka iso asụsụ ndị ọzọ na na asụ Igbo na na asụ Hausa na na asụkwa French na asụkwa Spanish. Yeah. Ofu onye. Hello. Biko kupone aka. Yes. It's easy because definitely, even though there are so many people other amount as Igbo, and sometimes I can't blame them. Like like I give you another stage. You got dizzy. But probably like ubu na muna ndi mmadụ na-achọ ịsụ Yoruba. So ndị niile mmadụ na-asụ Yoruba na-asị ha biko ha sụrụ na Yoruba. Ka kachi mmụọ ya a na-akpọ ya linguistic immersion. So ị ga-eme just tinye onwe gị n'ime the culture n'ime ebe ndị mmadụ na-asụ ya ha sị gị ọ na-enyere aka asụọ ya na ebe ịchọrọ ikwu ihe ọbụla na bekee m sị like ndị mụ na ha na-arụ ọrụ m sị ha kekwana otu ha si asụ ihe a na asụsụ ndị Yoruba agwa m yeah so anybody can learn. One thing I appreciate the fact na izo made the fact na Igbo. Ha. So many people na izo made the fact na ha Igbo. I for what but
a lot of times ezome ya ọ ga-apụta there's no ọ ga-apụta ihe ọbụla azụrụ ezo ha ga-apụta ọ ga-apụta from that ọbara ndị Igbo o siri ike azị very ọ na-egosi n'otu anyị si eme ka anyị si akpa agwa ihe niile ọ ga-egosi ọ dị ka onwe mgbe ibido tiwe egwu mba no onwe mgbe dị egwu no iti egwu well eti m egwu but mmadụ si na-eti okay sea flow bụ sea flow chọrọ iti egwu seriously ugbu a sef ebidola m agwala m ndị mmadụ emela m post na Instagram sị mmadụ biko achọrọ ime just ka m na-eti egwu now because of one of my talents and na-achọ otu m ga-esi just wepụta ya n'ilo in their side ka ndị mmadụ hụrụ m mana na m na-eti egwu sometimes you know I do have a gift achọrọ ka m use that gift ka ọ ghara just waste zie kama ọ ga-adọ the gift voice mana voice gị wu voice wu onye ọbụla nụkwa na aga-ama na ọchị gị that's part of the problem. I mean, any other will counterfeit. So it's about the counterfeit. You might know your voice anywhere. Also, say go to be na your face. Look at your voice. Man, adverts. Yeah. Iman almost straight. Personal branding. I love it. Yes. How do I deny it? I don't know. It's a gift. Yeah. Once again. Okay. So maka ihe gbasara ndị Igbo. Ị na-anata unu ọfụma. Mgbe dị nta ka anyị na-ala ọfụma mana kemgbe the last time o telekwa aka o teela aka ịnata unu mmadụ ga-ama o teela aka ị bụrụ onye ga-anata unu ndị mmadụ aga-ama well somehow sometimes maybe onwe ihe m na-emebi like ga-akpọ m bịawa ụmụahịa somewhere dị nso maybe sometimes m ga-ajụ hazi onye ego moto ka m gaa legharị ụlọ ma ka ihe niile dị and then come out. So I got like the whole family, but me myself, I've tried. So and I want to make it more often. Actually, I'm coming more often than before. All got them. Yeah. So. Like, do you have a retirement? Like you retire? So, yeah. No. Oh, didn't can there. Or retirement in village. Oh, you never know. You never retirement age. Obviously, man, no one didn't plan a now, yes, now a certain stage. Move straight village. As in Zoro when he can Zoro when has Madagacho. I'm na village. Don't find me. I'm in the what village? We'll see. I mean, I'm a bim. Kai understand? Ndibo ne develop ani bokita. Ani develop with serious. And I'm so glad. Abia States, we shall make it. We are going forward and forward. Yeah. We thank God. We thank God. Oh, we thank God. God will help us. Which is part of the work that is going forward. Yeah. Oh, if you notice in your social media during the election, all the king went through or the thing made to Tarago small because of the way the things the way turn out. Emma. Can get you here now. Ihe election na wutere mmadụ niile. Abi. O wutere mmadụ niile. No, well, o wutere ndị o wutere. Wutere ha nke ukwu n'obi. But at the same time, onye Nigeria, onye Igbo, onye Nigeria. And for the sake of udode, sometimes it chose him, you know, in a cause uproar maka ihe iche na ekwesịrị ime n'obi inekwu na ihe ekwesị dị otu a but ọ dịbala otu a maka ndị mmadụ but at the end of the day ka m na-esi akpa agwa ugbu a bụ na ihe ọbụla m na-eme m na-eche echiche ọ bụ na Mr. Peter Obi nọrọ ebe a ọhụ ihe m na-eme ọ gasị m na ihe dị mma ka ọ dasị na ihe ọjọọ nkwụsị so otu a ka m na-esi akpa agwa ka m na-esi echeta don't do it because he wouldn't do it because of the spirit of excellence jiri no himself. Or he has a spirit of excellence and you got try to with that same spirit of excellence. So I am a leader and all we can do as citizens we just in your support. But individually as because muna enyi nwanyị na-ekwu na anyị nwa ndị ala Nigeria otu anyị si eme onwe anyị ọ dịkwa mma ọwụ maka gọọmenti anyị na-ekwu individuals anyị na-emegide onwe anyị na-emegbu onwe anyị emegbu as in pay so it's it's not nice, it's not good. Government you yourself
So kita so ke advice ka ọdụmọdụ ga-enye ndị na-etonite, like especially ụmụ nwaanyị na-etonite, ụmụ nwaanyị mana ndị be anyị na-etonite, what advice do you have for them? Hey, man, I'm not liking your advice because now myself as someone so at in that same space and in that same vein, just igadeno mad nile or just na ụmụ nwaanyị mad nile igade kam si ekwu ya na asụsụ ndị bekee wo teachable. Ị ga-enye onwe gị ohere just mepere onwe gị ka ndị mmadụ kụziere gị ka ịmụta. That's one of the first things. Second of all, humility. Humility is very important. Very, very important. Because you just want to take your shoulder up and no. Be humble. Because the talents of the thing. Sometimes with your humility. I just like her behavior. Let me give her a chance. So just know that your humility is key. And then because on mana at that particular thing. Just mara ya no wegi. Onye obuna gagwa gesi the money mara ya to the end. And onye obuna gabia you don't do it, you're not meant to do this. Or either for a particular talent or you have a particular talent, you have it, so stand on it. Stand on that talent and know yourself. Know the talent. Know the talent. Excuse me, to the left. I'm him GBA. And Chineke nyere once again Chineke nenye. So God has given you a gift, so use it. God has given you something, use it. I mana ndị Igbo bụ ndị bidoro this Nollywood. Yeah. Ndị Igbo bụ ndị bidoro this Nollywood. Yeah. And amam me watch the film n'oge mgba Muzanga. You watch it? But I don't think I've seen it. The film they go before and mecha umu film na like in the village, like those times, maybe na USF. And my own film because the man the DVDs or DVD mba. And they made that thing and a muff ma. Yes, of course. Nigerians na watch here. Of course. When you dika na tribe, na watch your man. Mana kita o dika film na Igbo, ime film na Igbo reduce go. In fact, the thing now all the thing shift to go from an Igbo. Because in the one je this thing, most people na say na the reason why ha na-esi na Igbo apụ bụ maka na their entertainment business adịghị eme ọfụma na Igbo. Na-echefu na o nwere mgbe entertainment bụ ana Igbo. Na Igbo sef ka o bidoro entertainment na-ekwe bụ na Igbo. Ndị actors anyị ndị mgbe ahụ bido entertainment bulite the industry. Ikwu okwu maka Nollywood epic. That is ile anya. Ka ebe na ga shoot movies ọkwa na Igbo ka na Igbo ka na Enugu na Asaba na Owerri. Ebe niile na Igbo ka na ga shoot these movies. Ebe aka na most of the epic films na mgbe ahụ. Amakwa mo change love today because every tribe films in ka. But in kind the popular ones na ebe aka na ga. So ala Igbo would they run a foundation of Nollywood, well, to a certain extent. Yes, foundation of to a certain extent, especially epic films. On the Aymara. So I'm speaking for Ndema and what I've been seeing since I was young. So yes, it started from there, and Aymara no eba kobido. And if Eli and you, I think that's me. Imana one ile may evolve, one ile change. One day change is constant. So I think now because to him that he digital. So of course there's a difference now. All cassettes can use. Cassette got to DVD, got to now you will film na your phone. So your phone again. You left him now on your phone. Yes, on your phone. Yeah. So the stress is not even, you don't even have to go far. You left him. Just you want an app. You want an app now your phone. You left him. So I don't think no change per se. I just think that the movement no may evolve. May evolve. Yeah. Ni madagama now na obo hana cho film. Maybe got your DVD. You can just get an app and look at and watch what you want to watch. So even the old ones, how can upload all to those apps? How can I look at those films? They are still available to a certain extent. So open nature
You make it on a phone, you the app, whatever app it is. Gale chorile. I need to encouraging the content creators no na Igbo. It focus on that content creation because when you can need the reboard at Lagos before your content a bit do me work for my because everybody in law you may just may your for everybody no. Oh makadasi man na ho na Lagos wo ebe mad ni literally me entertainment business dey ga bia Lagos. But everybody no eno nwere ki just give myself just can na whether that sector or wuje nke in that spot no man nearly amana for that particular thing in a memorable even MCO acting ihe obula that particular place you can make that place your own and where mad nearly ebona mbona ha na chole ga eme ode here ha ga mana oge and they'll come to you. So that's another way to even bringing resources to that part of the East. It doesn't matter. So you can always corner your market. It doesn't matter. Ima currently Voice of the East is running a campaign and we are building Igbo land. That is the man bidorowa. Yeah. Build like business go away in Igbo land. We have to grow up. We have to grow our parts. Yes. One of the I'm an Nigeria Diotosi way the man can go one thing that will never like go into extinction for agriculture. I'm worried. Doesn't matter. The man man we copy the beer self the call you man ni man I na why as it those things because ana aju hey man le day by day also pandemic onya bia epidemic ya I know so man every single time so food is a constant. You got that. So I'm appreciate ndị na aruno ndị na-echetekwa iruno and this thing but kita anyị na-emezi as campaign iji wee na-echetara ndị mmadụ because ịma ndị Igbo na a na-agam everybody na-achọ a na-migrate so much. I need ime ụdị a na-akpọ ya reorientation ka ndị mmadụ mara na onwe ihe ọma nọ na Igbo ka wee ebe ahụ just ga chọọ ya mgbe ụfọdụ maybe ọ ga-adị mfe ntakịrị mana ịgbalị chọọ ebe ọbụla ị chọrọ ịga mee maọbụ agriculture ebe ọbụla ị ga-ahụ ala ị ga-eji mee chọrọ ime and anyị nwere ma ihe like asị na like Ebonyi State ọgaba aka na ihe osikapa karị na Ebonyi State rice everywhere so I need to import rice but I can never import rice meanwhile Ebonyi State is there and mana nke mmadụ na-agbaji obodo oyibo even self the need increase we go because ndị ala Nigeria nọ na obodo oyibo na chọ Nigeria so the thing mere kita I need to use that opportunity kita way invest while in those things I mana oge nye anyị ego gara apugodi ya na akona gara you got that so become for the last time this actually me go again at this show because I'm sure no way be sure you watch this somewhere. I'm for here now. Buy some other place, you know. So actually me go again at this show, but for the very last thing, actually me just you don't know kita we go and buy and watch this show. Go habiko. You hire yourself, but not the possible because how invest the one in the East. Invest the one in the I need after Eve about one time of the day. Una gonna invest na Igbo. Lawa na ali Igbo ga me invest gboro no just ihe obula anyị wee make anyị were ya just ga ka anyị make ala anyị dị mma ma a na-ekwukarị onwe m unu so anyị na-ekwu everybody me you and all hello ka anyị gbalịa just ga metụ nwa small things start just ka me small mmere onye obula me that's 2 onye obula me that's 3 atọ anọ a few of us ga just bido ya no ka ndị ọzọ hụrụ na hey, ihe na-agakwa ọfụma ọ ka ga mekwa nke that is what will start it so I don't want to choma you to yes me myself Chigul. Me myself and I so ka ni lega meria and that's all I have to say. Invest in the East no he ga dira yamma nah, Jesus. Thank you very much. So una go near now as you go to invest in the East mu ekwu get sense invest in the East nka na akokashi unu ebe ni because invest in the East at least onye ga achọ gebe nna ala anyị wa onwe ha ga-eme about ala anyị wa so maka just ndị some of us anyị pụta bịawa Lagos anyị bịawala but ala anyị wa onwe ike ime onwe ihe ga-eme you can have your own here na Lagos but ị ga-enwe ikwesịrị inwe nke gị n'ụlọ ABC na ala that is ala ga-agba ya ni ala anyị na that's it ga-agba ya ala anyị ghọta ga-agbalị so the bye this brings us to the end of the show
I know you enjoyed it because you know I'm a fun person. I show me keep here for too long because I keep on making video act was a drama will match you releases here. No. So this brings us to the end of the show. I'm very, very grateful to you. Nim, thank you very much for showing up. And until next episode on Voice of the East. Goodbye. Take care of yourself. Be good. And don't forget what we discussed. Please try to invest in the East always. We'll be here to support you all the time. Thank you very much. God bless. We love you.